onye na-anọchite anya mpaghara oyi n'ụlọ omeiwu Anambra Steeti bụ Honorable Innocent Ojike ekesago ihe karịrị akpa osikapa 5,000 nakwa azụ ọkpụrụkpụ ego si anyere ụmụnwaanyị oyi maka emume ekeresimesi. Ụmụnwaanyị si n'obodo dị iche iche na kansụl oyi gbakọrọ na ngwulube ya bụ onye omeiwu dị na Odumodu Village Umunya iji wee nata ihe oriri na ihe onyinye ndị ahụ. Gere akụkọ nke a n'uju. ka ọ na-ebunye ha ihe ndị ahụ, Sir Innocent kọwara na ihe o ji eme nke a bụ ka ọ hụ na ezinụlọ ọbụla nwere ihe ha ga-eri n'oge ekeresimesi a. Dịka o si kọwaa, oge ekeresimesi bụ oge eze gosi ịhụnanya. O kwukwara na ọ chọrọ iji ohere ahụ wee kene ụmụ nwaanyị ndị oyi maka ịkwado ya ma kwuo na ọ ga-aga n'iru na-ewetakwara ha ihe nke ruru ha. Dịka ha natachara akpa osikapa, enyekwara ụmụ nwaanyị ndị nọ ebe ahụ ego ruru 5,500 ebe ụfọdụ nwetakwara 2,200. Ndị ahụ ritere erere ahụ, Oriakụ Uju Achonye kwuru na Chukwu ga-aga n'iru na-agọzi Honorable Ojike. Ndị nke ọzọkwa, Oriakụ Rose Nwankwọ nakwa Mary Olie kwuru na nwoke a na-ekwu okwu ya nyere aka n'oge ahụ a na-enwe COVID-19 pandemic ma butekwe ihe oriri kesaa ndị mmadụ n'oge ahụ. Ojikani bụ onye n'ụlọ ogbenye aka. A sị na Chineke nna obinigwe nke ịtọ ya wele mmaji tili wele ndụ tili n'ime ndụ wele ya mbuni enu tili nye ọganihu nye arụsị na Jizọs Kraịst bụ onye nwanyị. Nkechi Obiadị kenere Sir Innocent maka ibutere ụmụ nwaanyị ndị oyi ihe ndị ahụ, kọwaa anya dịka ngọzi Chukwu nyere ndị mmadụ nọ n'ebe ahụ.